ndị be anyị ndị nwe m na ndị nwe oge erukwana ka o si eru maka na omenala ga-adị. Ụmụnne m ngwagezienụ ntị. Mmemme nke otite na ịwa ji nke 2023 His Royal Majesty eze ji ndị Igbo 1 n'Austria na-akpọ okwu a na-asị ndị nne na ndị nna, ndị ichie, ndị nze na ọzọ, okolo na ụmụ agbọghọbịa na ụmụaka ka anyị niile gbaitebe on the 17th November 2023 maka otite na ịwa ji nke ọ na-ahazi kwa arọ. Ebe a ga-anọ mee mmemme a bụ na Dona City Church Hall nke dị na International Center. Adreesị bụ Dona City Strasse nọmba 2 na 22 District, Vienna, Austria. Time bụkwanụ from 8:30 nke mgbede wee ruo mgbe oke ọkpa ga-akwa kokoronko. Ụbọchị ahụ ga-adịkwanụ kpọkpọ maka na ihe niile ga na-eme. A ga-enwe ihe nkiri dị iche iche, mmọnwụ ga-agba, egwu ejiri mara ndị Igbo dị iche iche ga-agba, ụmụaka ndị Igbo ga-agbakwa n'egwu omenala eji wee mara anyị maka na omenala ga-adị. Anyị na-asị onye ọbụla bịanụ ka unu were anya unu wee gbaa nkiri etu omenala ndị Igbo siri wee bụrụ omenala pụrụ iche. Otite na ịwa ji nke 2023 a n'ikpeazụ a ndị be anyị ọ ga-abụ okenye kwọzi nwa n'azụ. His Royal Majesty eze ji ndị Igbo 1 n'Austria. Inwetazini ya n'akara igwe bụ +43 676 688 9740. Asị gịnị kịta +43 676 688 9740. Ndị na-agbasazi n'ozi a bụ ndị eji akụkọ TV wee mara, ụmụnne nke onye chiri nya zerụzia.